Asam mgbede ọma nọ ka ịkwanụ ka unu mere na nkịta ka ekesi anyanwụ kawo ka o si ezo ka o si aga n'ogbe unu eji maka na ọ na-aga mma eji maka na ọ na-adakwa n'ọfụma ọ wụ eziokwu na ụfọdụ mgbe ote si wetu anya ọ na-awa ọkụcha ụta mana n'ime ihe niile ị kwesịkwara ịnakweta ya maka otu nke esi ahụ si wee dịrị ụbọchị ọbụla nwere ka oge ụbọchị esi ahụ ga-esi aga ị na-aghọta ị ga-atụcha anya na ọ ga-ada mma mgbe niile ụfọdụ mgbe ọ ga-adakwa aja mana ọ otu ụwa si wee dị onye gbukwala onwe ya onye gbuo onwe gị aka igbu onwe gị ijiri aka gị gbuo onwe gị wee onye ụjọ nke gị fukwara n'otu ọbụla o sila dị na kweta ya ihe ụbọchị nyere ihe ụbọchị nyere gị bụ onye na-agba n'ụzọ lezie anya abịakwala ka gị na mmadụ bịa dọwa okporo ụzọ biko ịmara otu ị ga-esi wee ezenara ihe ọbụla gbasara ọnwụnwa biko zenarị ọ dị oke mkpa maka na ugbu a enwedo onye ji ego ji gaga imewe kowe ụka ngwa ka mụ na gị eme onye nwedi sandat gị ga kpọrọ ya ngwa ka anyị gawa ụlọ ọrụ ndị uwe ojii iriela na ya ọfọ ego iji agụ ọfọ ego iji gị kwo ụka biko zekwara ihe ọbụla wụ gịnị ọnwụnwa asị onye ụjọ ji ndụ ya na onye ike otu aka m si anabata gị na ihe omume anyị nke taa bụ aka aja dịka o jila nkeji 6 kasị elekere 5 nke mgbede maka na anyị gwara gị n'ụtụtụ na anyị ga-awụcha na mgbede a ma ọkụ elekere 5 iji wetara gị ihe omume anyị bụ gịnị aka aja lee anya na elekere gị ọkọla elekere 5 mana o jila nkeji 6 gata elekere 5 na mgbede a sị m ya gaziri gị onye na-ege ntị biko na mgbede a aka ijiri eju bara imete gị mma ị ga-asị ka ị na-anụkwa n'olu nwaada ka ịkwanụ maka uche nna ya mana ọ sị ka o mee 1 or 2 ị ga-anụ olu ya na nwa mgbe nta biko hapụkwa ka redio gị na FM 100.7 na mgbede a cheta na mụ na gị ga-agbakọ aka ka igurube wee nyụọrọ gị ya bụ mmamịrị nwee ike gba ụfụfụ na mgbede a na mgbede a enwere isiokwu anyị ji wee wụcha ọwa ajụjụ ọ nọ n'ụdị ajụjụ na mgbede a kedu ụzọ kacha mma mmadụ nwere ike isi amalite inweta ego na Naịjirịa ka ọ dị ugbu a maka na ile anya ọtụtụ ihe aghasala n'obodo ka ọ dị ugbu a obodo igwe mana ndị nọ n'ime ya bụrụ gịnị okwute ọtụtụ ndị ịhụzirie na-ara ha ahụ ịhụ ụra pịọm na-ara ha ahụ kedu ụzọ kacha mma mmadụ nwere ike isi malite inweta ego na Naịjirịa ka ọ dị ugbu a ya anyị na-eji weta ihe awụ ihe na-eme ka awụ ihe na-eme n'etiti anya wụ na ọwụ ihe na-eme na mba ndị ọzọ ka awụ were ebe gị mara ebe m ọ ka o si wee dị na nke ugbu a n'ala anyị bụ Naịjirịa ọ bụ eziokwu na atụrụ nlusi nwe onye si esi were ya mmiri na ya ga-ada elu anyị amaghụ na ọ ga-emecha dị ụta mana n'ime niile Jehova na-enyere anyị aka anyị na-aṅakwa ndụ mana kedu ụzọ maka ọtụtụ ndụ ka ọ na ugbu a na mgbagwoju anya ka m ga-esi eme ihe a ọ nyịwala m ọ na-afụ m ọ na-ata m ka m ga-esi anya ya bụ ije maka na ọ chagoro edo ọ ya ma eji weta ajụjụ a na mgbede a sị kedu ụzọ kacha mma mmadụ nwere ike isi amalite inweta ego na Naịjirịa ka ọ dị ugbu a maka na ego ji okwu ya mere m ga-achọ ka mmadụ ole na ole anyị na-atụ ọkpụkpọ oku mmadụ ole na ole ka anyị nụrụ ọnụ mmiri asụ ha marakwanụ ihe ha nwere oke nke ha ga-atụnye na ya bụ isiokwu anyị ji wewụcha na mgbede a ka ihe nwere ikwu ka ihe nwere ịtụnye na ya bụ isiokwu anyị ji wewụcha na mgbede a anyị nụrụtụ ọkpụkpọ oku mmadụ ole na ole anyị enwe ike kwụrụkwa gị gawa n'ụgbọ maka na ọ dị oke mkpa biko ọ bụrụ na ị chọrọ ịkpọbata na ya bụ ihe omume aka aja na mgbede a nke igwe mgbasa ozi FM 100.7 were akara ekwentị anyị bụ 0911 20,022 jiri kpọbata 0911-20,022 jiri kpọbata ma ọ bụkwanụ 0707-454-1014 0707-454-1014 kpọbata gwatụ ndị mmadụ ọtụtụ ha na-enye mkpesa na ha maazị ka ha ga-esi eme n'ike agwụla ha mana asị m gị bụ onye na-ege ntị ike agwụla gị ị na-aghọta a ga na-agakwa maka asị na a na-aga ma a na-agarube ije ka bụ ọgịga alo mgbede ọma nke a kụpụla gakwa nri kpọbata ịnụna kedu ụzọ anyị nwere ike isi enweta ego na Naịjirịa ka ọ dị ugbu a alo mgbede ọma
aha gị na-ebe isi na-akpọ? Aha m bụ Chitere, esi akwa akụmakpụ. Okay, gaa n'iru nwanyị ọma. Na ihe ajụjụ ke ọ bakwara uru. Ihe mmadụ ga-eme ugbu a, ihe juru eju. Nke dịka kpọọ okwu afa rụtụ ebe ahụ aka. Tumi aka ọrụ nwere mmadụ. Iji na-enwetatụ ego ji na-aratụpịọm. Yes. Enwe ihe ọzọ ị chọrọ ịtụnye? Mba. Ndewe gbalịala nụ. Ọ sị aka ọrụ dị mma. Alo, mgbede ọma. Ọ ka nọ ya? Ikuku ejidela onye nke a. Maka si na arụ n'anwụ erie na ndo, kedu ụzọ dị mma? Asịkwa m ụzọ dị njọ. Kedu ụzọ dị mma ndị mmadụ nwere ike isi amalite inweta ego na Naịjirịa ka ọ dị ugbu a? Ọ dị oke mkpa ya bụ ajụjụ. Alo, ọ ka nọ ya? Ịkpọbata gị biko gị gbapụ ya ọsọ. Alo. Hello, Nwada Clara. Mgbede ọma nwoke. Ndewo. We may be hungry, but we can manage our hunger. So, isi gịnị? Ejimolu onye isi ala iwe na-agwa gị okwu. Okay, gaa n'iru. We may be hungry, but we will manage our hunger. Okay, gaa n'iru nwoke ọma. So, enwere ihe mmadụ nwere ike ime kịta na-aga enye ya ahịa ego. Ụmụ ihe biznes ọbụla ị na-emekwa. Ị na-emekwa itinye ya ihe gbasara agrikọlchọ ndị fami wee na-asọpọtụ onwe gị, bikos ihe ọbụla ị na-ere kịta na ilegori na striti ebe ibi ma ebe ọbụla ị ga-ahụkwa na nwere one or two people na-ere ya. Kọm ị na-eme gị sọpọtụkwa onwe gị wit ihe famin gara eji na agrikọlchọ feti na sọpọtụ ya famili ọbụla. Okay, ndewo. Isi ọrụ ugbo dịkwa mma ịgbakwunye na ya bụ ihe ọbụla ị na-eme iji hụ na gịnị inwetakwara ihe ị ga-eji na-enweta ego. Alo, mgbede ọma. Nke akụpụla. Alo. Ọnọ ya? Mgbede ọma. Brodoyo, mgbede ọma. Yes, Kankan Brodoyo nwafọ Obo. I'm calling from Mechanic Village, George. Ndewo. Kankan. Ịla ajụ ụzọ dị mma mmadụ nwere ike isi wela agbata ego na Nigeria today. Ọ dịkwa ha dị o. Abịa ma na gọọmenti ahụ nọ n'ime agbachitara everywhere. Ọ ya mere ha ji mezie ibi ndị nwetagodi 20,000 naira a day. Were godi aga ahịa ma ha menweghị ikeji ya wee zụta 20,000 a day. How much more? Those who cannot even afford 2,000 naira a day, 5,000 naira a day. That's to show you that the people are dying. Oh yeah, Brodoyo. I don't know yet. I'm hearing. Oh yeah, ji jụọ gị ka ụzọ ka mma, ka ụzọ dị mma mmadụ nwere ike isi na-enweta 1 naira, 2 naira iji ngagodo ndụ ka ọ dị ugbu a. Ka m kwuo one now. One bụ di na nwunye ọbụla n'ọnụ na-etikụ isi ọnụ mana ihe ọrụ na ha nwere ala kenwe akụ chọọ ihe ọ ga-eme, ke nwaanyị chọọ ihe ọ ga-eme, ke nwoke n'ụtụtụ ya pụọ, ke nwaanyị pụọ ha lọwa. Onye nke nwere ike iweta nnu, onye nke weta ose. Ọgwụ ya ọ nwụghị ya agụ egbukwala ụmụaka, because this present gọọmenti anyị nọ n'ime ya epushola onye ọbụla down na maachị ihe ha mezila maachị anyị okwu. Brodoyo nwafọ Obo. Ndewo. Ọ sị onye ọbụla weta onye a weta, onye a jisi ike, onye a jisi ike, onye ruo onye akpọla ibe ya onye okoli. Alo, mgbede ọma. Mgbede ọma o, Nwada Clara. Mgbede ọma. Ndewo, onye na-ekwu Christopher Chinedu Ogbu. Ndewo. Kedu ụzọ? Onye ụmụọtọ mgbe isii. Okay, nke ọma ịgbalịala ịkpọbata. Kedu ụzọ kacha mma mmadụ nwere ike isi na-amalite nweta 1 naira, 2 naira n'ala anyị ka ọ dị ugbu a? Ma ọ dị very simple. Nwaanyị prezidenti ehepụọla anyị nye anyị idea. Ọ ya ebido akara na kwinikwini na ụmụ ihe ndị ọka dị. Okay. Udo dị.
in a nutshell, ihe mmadụ ga-eme kpata ego buru ibu ghọtala dịka o nwere onye kwuburu na mbụ dịka ihe banyere ọrụ ugbo ọ ga na-ehepụkwa na-ewepụtakwa ego ntakịrị at least depending on ego ile onye ahụ ji start ya so and ụfọdụ ihe ndị ọzọ dịkwa ka ịtụ mgbere ahịa ndị ọzọ ndewo ịgbalịala nụ ndewo nwoke ọma ngwa igbo mmanụ na-anụ ka ha si wedowe ọnụ kwuo ya na onye ọbụla jisi ike onye abịalala azụ jisi ike nwoke jisi ike nwaanyị jisi ike ka enwe ike hụ na gịnị ararapịọm ka enwe ike hụ na gịnị ewelatara nri ụlọ iji hụ na ezinụlọ rarapịọm hụkwanụ nke ha ga-eji afọ nwee ike ji gịnị riri ọkụ ngwa n'igbo ọma nọrọ ebe ha agarịla agarị ka m ga ṅụtụ mmiri ma kwacha akpịrị ọ na-alaghachite azụ anyị nwee ike gbapụ ya ọsọ na ya bụ isiokwu anyị ji wee wụcha na ya bụ ajụjụ anyị ji wee wụcha na mgbede a anyị gwakwa n'oge ụzọ ndị ọzọ ị nwere ike iji lebakwa anya iji hụ na gịnị ego na-abata gị n'aka maka ọ dị oke mkpa ego ịbata gị n'aka gaa chụọ ego ana m abịaghachi na nwa mgbe nta kpọrọ gị gawa na ya bụ ụgbọ aka aja aja na mgbede a ihe ụma anyị bụ aka aja aja bịachi na maazị bịa kpọrọ gị gawa na ya bụ ụgbọ bụ nke anyị ji ajụjụ wee wụcha na mgbede a kedu ụzọ kacha mma mmadụ nwere ike isi amalite inweta ego na Naịjirịa ka ọ dị ugbu a kedu ụzọ kacha mma mmadụ nwere ike isi na-enweta eto nwa 11 naira 22 naira iji wee rapịọm iji hụ na afọ kpere ọkụ maka na obodo igwe ndị nọ n'ime ya were bụ gịnị okwute nke mbụ anyị ga-abịa leba anya ụzọ mbụ anyị ga-eleba anya maka na sị na were ihe nwere ji na were nyere onwe gị aka anyị na-aghọta ụfọdụ mgbe a na-ekwu ya na mee ahụ nke emere eme nke ahụrụ ị na-aghọta ahụ nke a ga-eme eme nke ahụrụ na ya bụ nke mbụ anyị ga-eleba anya na mgbede a bụ gịnị ihe gbasatara ịrụ ọrụ nnyefe ngwongwo bụ nke ndị oyibo na-aji akpọ gịnị logistics maka na enwere ndị ha nwere ụgbọala makwa na ha nwere ọgbatumtum mana enweghị ha ji emega ha ga-paakị ya mana ngaghị paakị ọ ga na-enye gị ego ụfọdụ mgbe bụkwa ndị nye ya ọtụtụ ndị mmadụ si ha gbara gị ụzọ mana ha enweghị ihe a na-agbata ịghọtago
enweghị ihe a na-agbata ị nwere ike iji isi mba ka ijiri aka gị makwa gị chọkwa ụzọ ọzọ jiri ya mewe ihe a na-akpọ logistics a na-ekwu okwu ya gị jiri ya ga delivera ndị mmadụ ngwongwo ha asị gị oke ngwa lee ebe dị otu a achọrọ m ihe dị otu a butere m nri dị otu a butere m ịmụdụ ihe ndị ahụ ọ bụrụ na ị nwere ọgbatumtum maọbụ ụgbọala ị nwere ike gị bido ọrụ inyefe mmadụ ngwongwo ya gị bute ya ebe a gị ganye ya ndị dị otu a ma ndị dị otu a zụọ ihe asị gị burugara ya ndị dị otu ebe dị otu a gị were ọgbatumtum gị ahụ jiri bugawa ya ịghọtala ijiri ya buga nke taa buga echi ọtụtụ ndị ga-abịa matawa gị gị si ekweghị ihe m na-emewu iji nyekwara ndụ aka ịghọtala iji gbakwunye na nke ị na-eme eme ma ọkwa na-enwekwanụ nke ime ga-emega iji hapụ ịnọ ọkpọrọ maka sị aka nọrọ ọkpọrọ agụrụ egbu afọ gbuo ọnụ pịọm iji nọ ime uke nwee ihe ga na-enwetatụ ego maka ụbọchị ọbụla ị nwetara ego ọ na-enye obi ụtọ ị na-aghọta ịnọrọ ego gwọngwọ na ya na-abatatụ gị aka tọwụlụ ọbụla adị ntakịrị ọwụlụ tọwụlụ osiri adị bụta ego na-abata gị aka ọ na-enye obi aṅụrị ọ bụrụ na ijiri daa were ụgbọala gị ahụ ma ọkwanụ ọgbatumtum gị ahụ karịa bịa nọrọ ọkpa ọkwa na inwehụ ya ọkwa na-enwe onye nwere nụ chọrọ onye ọ ga-enyefe ya ya ọ na o leela gị anya pịa gị aka ị nwere agwa nwere ike ime ya wulie mmụọ ya sị oke ngwa were ọgbatumtum a were arụwara m ọrụ dị otu a na-eme ya eme gị nwa ọ ga-abara gị onye bila gị bịa ọ ga-abara gị karịa bịa nọrọ ọkpọrọ fọnye aka n'ụkwụ na-achọ onye ga-aga ịna ma onye ga-aga ịrịọ ma ọ bịa chọwa ịga adịdagharịwa aka gị bido nke ahụ atọlatọ na iwọspas onye etu ekwu ya gị bido ya bụ ọrụ delivery ma onye ga-asị ọ zụrụ akwa ebe ngwa ga anye onye dị ụta ịghọtala gburugburu gị gakwa oke ana m emekwa ihe dị ụta gị na-amanyekwara ndị mmadụ ọnụ so oke ana m emekwa ihe dịka delivery o ọkwa na-enwe ihe ezu ịchọrọ onye ga-anya lekwa akara ekwentị m gị kpọọ gị ga gị were ebe a gị ga wegara ha ebe a gị nara nwa nchọnchọ ego ka ama m chi ego eji ebu ibu mana nwa nchọnchọ ego ka ahụ ya abatakwa gị aka ya ikwugo ugbu a na obodo igwe ka ị ga-esi na-enwetatụ nwa wọnwọ naira ga-eji na-aṅa ndụ maka na enwere ka o si wee dị ugbu a ga-abịa bịa nọrọ bịa afụkwu aka sị ntamarịọ dede m ntamarịọ danne m ntamarịọ ọnkụlụ m ntamarịọ onye dị ụta nwanne mpa m ka nọkwa edukwu onye ji nwee hope ugbu a ịghọtala maka na ịmana ka o si adị ịmana ka o si wee dị n'ala anyị ugbu a mana ya na-ekwu ka ị ga-esi kporo onwe gị okpo ị ga-eji na-enweta tụwa wọnwọ naira maka na a na-ekwu ya kwụsie ike na ego ji okwu ị na-enwetatụ onwe ego ahụ ọ ga na-enye gị nwa joy ka ya bụkwa nọ na-agha eze ma ọ na obere ihe gị bama mgbe ọ wala mba nọ gị ahụ mana ọ bụrụ na enwe ka ego si na-abata atụ gị na-akpa ịpịa aka na akpa gị na-agwa gị eziokwu eji m aka na ị gaghị na-ejicha ike otu ahụ na-ewe oke iwe ọ dị oke mkpa ọ bụrụ ihe a na-akpọ logistics a na-ekwu okwu ya ma ọ delivery a ịghọtala inyefe ndị mmadụ ngwongwo onye nke a were iweta ebe a gị ga nyefee ya onye unu ma onye si gị ngwa gaa wetere m ahịa m ebe dị otu a gị ga-anye ya onye ego na-abata gị akwa ọ dị oke mkpa maka ihe m ji ekwe nwere ndị nwere ọgbatumtum nwe ụgbọala ha paakịrị ọ bụ eziokwu na mmanụ ụgbọala dị ọnụ mana ọ datụtụla ịghọtala ka ime ya nke ọ ga-awụkwa na atọlatọ biko ka ịhapụ ịnọ ọkpọrọ ọhịa anyị ji na-ekwu maka ya bụ isiokwu na mgbede a ọkwanụ na inwe ọgbatumtum kwanụ ma inwe ụgbọala ịghọtala mana obere ego ọkwanụ ma inweghị ego ịghọtala ya kwanụ na ego adịchakwa gị n'aka enwere ụmụ ọrụ nka ndị nwere ike ịgaga mụọ ọzọ dịka ibe enwere ụmụ ọrụ nka ndị nwere ike ịgaga mụọ dịka ịkpụ isi bụ ọrụ nka skills ndị mmadụ nwere ike ịgaga mụọ ịghọtala nwekwana ihe ụbọchị niile ọgwụgwọ n'izu ụka ọbụla ụmụ oke ma ụmụ anyị nwe ndị na-akpụ isi mgbe ọbụla a na ha abịa nnọọ ọ na-amasị ha ịkpụ isi ha ịkpụ isi ọ dịkwa oke gị ga mụọ ya echekwana m na a na-amụte nke ahụ aka ka ị mụọ ya ọkwanụ nnukwu ego ka a na-eji ebido ya ịkpụ isi ya na-ekwu ụmụ ruru ihe ndị ga-eji na-enwetatụ ego ịghọtala ịbịasị ugbu a kụwa aka ndịkwana ihe ị ga-abịa ugbu a mewe a ga-asị na ọ gaga ọfụma mana ụmụ ruru ihe ndị ahụ ịma na kwa mgbe kwa ụbọchị ndị mmadụ na-eme ya ịghọtala enwe otu ị ga-achị izu ụka ga-aga na-enwe onye ga-achọ ka ọ ga-akpụ isi ya enwe ndị ntutu ha na-eru 1 week o ruola otu izu ụka o ruola
ka ị ga nnọọ mụọ ya bụ ọrụ nka ịkpụ isi ma ọ bụkwanụ gị ga mụọ ọrụ nka ịkwa akwa gị ga mụọ ọrụ nka ịkwa akwa ọ dịkwa mma ịghọtala nke ahụ kwa ọrụ ga na-abịakwa ịghọtala gị sikwa nke ahụ na-enwetatụ nwa ego ya na-ekwu onye ọbụla kwesịrị inwe ọrụ aka ọ ga na-arụ nwekwana ụzọ ọ ga-esi na-enwetatụ nwa 11 naira 22 naira ọ dị oke mkpa enwere ka obodo si wee dị ugbu a ọ hụrụ nwa ọrụ nke ahụ gị gaga mụọ ya ya na-aghọta ịkwa akwa ịkpụ isi makwana ụmụ ihe graphic designs ndị ahụ gị ga mụọ ya adịkwanụ ma o ji oke ego amụga ndị ke adịkwanụ ma ụmụ ya na-acha abịa nọcha oke ọdụ ịgakwana ịmụọ ya ọwụkwana oke ego ka eji ebido ya ịghọtala gị jirikwa ya na-agafere maka na ị na-agakwa obere oge otu a kọndishọn a ọ na-adịgide ị na-aghọta obere oge kwa nke a ga-emekwa gịnị gafee kọndishọn ala anyị n'ugbu a ga-emechakwa mee gịnị gafee ji ya kọ akụkọ ịghọtala mana ọ ka ị sọvaivu godin ya mbụ ka a na-ekwu ka ị ṅagodo ndụ na ya bụ ọnọdụ a ala anyị n'ugbu a ka ị ṅagodo ndụ ịnọ na mgbe onye nwunye onyeisi ala si ụfọdụ ndị na-aga bido rewa akara owu m kwuru ị na-aghọta nwunye onyeisi ala ịghọtara ya si ụfọdụ ndị aga rewe kwulikwuli ma ọ ka na obere ego gị bido ihe ndị ahụ ihe a ịghọtago enwekwe ndị ji ihe ahụ eriwekwa na nwa aratụkwa nwa pịọm pịọm ha refọkwa ihe na ụmụ ha atakwa ụfọ ya at least ha nwegodi ihe ha ga-eri afọ ekperegodo ọkụ ọ ihe ekwuge na nke mgbede a wee bịa chụwacha ya ebe o buru ibu mana a na-ebu ụzọ gụọ otu tutu agụ abụọ a sịkwanụ journey of 1,000 miles na ọ na-ebido otu ụbọchị ị na-aghọta ị gakwa na-abịa gị bịa sị ka imewe ihere maka na ime ihere agụrụ agụgbuo gị abịala ka a ga-asị mre gị ihe a ga-asị ihe a onye ilechakwa ndị a niile mekekwala ha nwekwara mgbe ha nọrọ na kọndishọn a nwekwara mgbe ha nọrọ na ọ dịla ha kachikachi otu ịghọtala mana akọchara gị ihe a hụrụ n'ụzọ ị ga-asị nna na wow akụnụba na-esi obi ike ego nọrọ gị n'aka ọ na-esi obi ike ị na-aghọta ọhịa ji na-agwa ọ bụrụgodo na ị ga-emụ ọrụ nka ndị a ka ị ga-amụọ ya jisie ike adala mba adịla hel ọkwa ka m ga-aga imekwa ugbu a hel nkechi ga-asịkwala ekwe John ọ gaghasị hel ka imegizi ugbu a abịala m bịa nwee mmụọ ịda mba agwele mmụọ ịda mba ịmakwanụ m nga aka ị ga-anọrọzi ugbu a gị nweta onye ga-enyeziri gị aka gị baziere onwe gị uru ebe ọ buru ibu ma ọ nyeziere gị aka gị mepenye ahụ ebe o buru ibu mana anyị na-ekwugodo na ka ịhapụ ịnọ ọkpọrọ maka na an idle man is a devil's workshop. ọzọ dịka ibe ya akwa n'ọkwanụ na ị nwere obere ego ihe dịka 50,000 ruo 200,000 gị chọkwa ibido ụmụ ruru ahịa inwekwara ụmụ ruru ahịa nwere ike iji ya bido ị na-aghọta 50,000 to 200,000 inwekwara ụmụ ruru ahịa ị nwere ike iji ya bido dịka enwekwa ka ọ dị ugbu a ka ịma na onye ọbụla rega ndị a na-agba ahịa bush ụmụ anyị ndị a na-agba ahịa bush na-ebulata ọka fresh corn isi ha kwalịa nọrọ na ogbe dị mma ogbe ụkwụ na-aga ọfụma otu na-esichakwa ya na-afọ tie pịa ndị mmadụ abụ kelee ọ na-ada eru m gwara gị eziokwu nọ nke ahụ la hot ahụ ọ dị otu ka ịhụ ndị mmadụ abịala zuru ile ama m ịghọtara ịma ụmụ ruru ihe ndị elerichakwara anya jikwa enye ego forget kwa ụmụ ruru ihe ndị elerikwara anya jikwa enye nwa nchọnchọ ụmụ ego ndị ga-ejikwa mewa n'otu ya ogbokwara gị mkpa ịtụ ị na-atụkwa anya ya ka ihe n'isi ụtụtụ mgbe a na-eji aga gị ga ị lọtala ha na-azụkwa ndị na-ebu ya apụta n'ime ime obodo pụta gị chikwa gị zụrụ bịa nnọọ chọọ ogbe dị mma ebe ụkwụ na-aga ọfụma ịmakwasị ọ bụghị gị ga-anọrọ n'azụ ụlọ nọrọ ogbe dị mma ụkwụ na-aga ọfụma ka ya kwiga nwa ekwu gị chi ite gị lawuwe ọka gị ya na-alashi ọkụ otu ọ na-alashi ọkụ n'ahịa gị shima ya eshima ịma chimacha ya ụtọ ya nweta nwa test na even nga ahụ ọ kara alashi gị ọkụ gị hụ ndị mmadụ abịala madam oyela ọka wee ego ole tụtụ na ma pịam ọgwụla ka ereshia ya ozugbo nara ego gị n'elu ozugbo gawara nwa ụwa gị na nwa uhuru iche otu mgbe ụfọdụ kwa n'ụtụtụ ka ịhụkwa ndị ha azụ kee ya
ịghọtala 150,000 to 200,000 ga-amalitere gị ụmụ azụmahịa ndị ahụ ị na-aghọta ụmụ azụmahịa ndị ọzọkwa nwe ihe a na-eri ụbọchị ọbụla ụmụ ruru ihe ndị ụmụ ihe eji aṅụcha tii ụtụtụ ụmụ ihe ndị a ụmụ bred ndị ụmụ ihe ndị a ka ibido ya ahụ ihe a na-eri ụbọchị ọbụla ọ bụ ihe a ga-enwe echi ndị onye awoge oyi ya ọla ga-achọ ịṅụ ihe ga-ekpere ya ahụ ọkụ ịghọtala ya ọla ga-achọ ịta ihe ga-eme ahụ adịta ya nwa ọkụ ya enwe ike gba ganga ma ọbara ya gba zamzam ka ile ụmụ ihe ndị elelere anya ọwụ ịma ihe na-eji emechi anya ụfọdụ mgbe wogeni laziness dịkwa otu m dị a ga-asịkwa ọzọ ike a ka o megezi nọrọ ọnụ nga ahụ mewe n'iherenụ mewe ihere ọkụ ịma agwago ndị hụkwara nọ ntọp ha nwụchakwara mgbe ha mechakwara ụmụ ruru biznes ndị ahụ kwana mgbe ha bugharịchara ahịa mbugharị abịala bịa si onye ka ị chọrọ ime impres banye a ga-asịkwa ma die ndị ahụ a ga-asịkwa a ga-enye gị ego iji eri nri beta bidokwa n'oge ugbu a chọọ ya owe ewu ha gakwa enye gị ego iji eri nri anyegodo gị taa ha ga-enye gị echi nye gị nwanne echi ha nye gị taa nye gị echi a ga-enye gị nwanne echi ụbọchị ọzọ eji akọ ọgụ ọnụ ịbịa ha sị ọ bịawala nwoke arịrịọ nwaanyị arịrịọ ahụ biko ugwu gị proteti ugwu gị ahụ enwekwanụ mọchị dị na ihe anyị wala gị ya mara nwa ụzọ gị gaa zụrụ nwa ahịa gị lọta 50,000 to 200,000 ọ ga-ebidoro gị nwa ahịa ndị a ụmụ ruru ụmụ fruits ndị ahụ gị na-ere nwe ndị mgbede ọbụla ha na-alaiki ka ha raa ụmụ mkpụrụ osisi ndị ahụ nke ahụ ike na-edozi nwa ahụ ha ịwala gaa na-ere ha ọkwa for the meantime ọwụ na-achị gị ọ bịakwanụ gawara gị ọfụma amara gị you can continue ama m ịghọtara enwe onye na-ere ahịa ekere ọ ya ka o ji ere ụlọ ọ ya ka o ji mee nta ma ime azụ ụmụ ya ihe ọ nọ n'ụwa awụ ihe ahụ ime gị tiri uche gị be serious elekwala mmadụ anya be serious ọ biznes gị be serious be focus ka elekwasị anya na ya na-eme ya ọ bụrụ m efe ndị ahụ gị ndị a gị ji akpara zụrụ material ga akwara ka ere gị buo ya garịchi ọ bụrụ m ọfịs ụmụ shops na kịsa biko ana m erekwa ihe dota ka ire gị nwa ihe ọ manyela gị n'elu nwanne gị nara ya rịọrịọ ka mma ịwala kejọs nara nwe gị na-agwụ na-emegharị aka wonsi ego na-abata gị n'aka maka chi enweghị ga-eme smotin don ves na smotin de ves person wey no get money mana ọ na-enweta nwa nchọnchọ ego na ị ga-ejicha ike na ihe na-ekwesịghị ịkpọ ụka ya pụrụ gị ụka ga-amake gị onye a gị awụ ụdọ gị eke ya lelelele ga-amachie kpem mbanụ ihe a na-eme ya ka eke a ga-esi aṅagodo ndụ ka ọ dị ugbu a n'ala anyị ọ dị oke mkpa ọzọ dịka ibe ya ụkwa ị nwekwara ike nwee ego ahụ kwa makwanụ ọkwa na ego aka gbagotetụkwa gị ụfọdụ ndị kwa ọ dịchakwara ha mfe ọtụtụ ndị ọ dịrị ha mfe ọkwanụ nwa isi gwa nwa nri a isi enyi ya na gị ngwa ụlọ ahịa gị bupụtakwa ebe ụkwụ na-aga n'isi ụtụtụ a make ya sure na ọdụ ụtọ ọkwasị gị were ọdụ ụtọ gị ga were ingredients niile nọ n'ụwa were wujuo ya onye rie ya afọ akwụtuo no chie nke ọ ga-arịnwa njem rịnwa gharịgharịgharịa iwe ala onye ahụ rie ya bịakwa n'ọzọ iwe ala ga-esi ya ịma ihe m ji ekwu ka iri awụ gị nwa na famili ga-esi nga ahụ rie ọ wezekwe na ọtụtụ ndị na-esi nri ha na-eri ihe ha shiri isichaa ihe a ị na-eshi bufụta ị ga-eri ụmụ gị a ga-eri ga-ebururi ebuge ndị mmadụ pụchi ya nke ọ ga-awụ gị tikwe nga ahụ riri ụmụ gị eriri ịwala ihe ahịa ọtụtụ ndị na-ere ọzọọla ọtụtụ famili ndụ ọzọọla ọtụtụ ezinụlọ ndụ maka na ha nwasite ebe a chite ụmụ ha enye aka ma ndị ha kpọghị nye aka ha wee rijuo afọ ụmụ ha erijukwa afọ ubede ma enweghị ga enefụta machara ya pọtụ ejigodo nga ahụ rie nri ahụ mgbe ghọtara ka irijugodo nke afọ ụmụ gị erijukwa n'afọ ka iji nwe aka n'ndụ ka ọ dị ugbu a maka na anyị nwere ka o si ada ọzọ dịka ibe ya ndị nke ihe anaghị emelikwa ichi ndị ahụ ya bụghị nke ọ ga-awụ aka ka ị ga-enwe ike ka ilie aka gị ọtụtụ ndị gị ụmụ agbọghọbịa ndị ka ị ga-amụ ka esi achọ mma ụmụ ndị mekọp artist ndị ha megakwa ọfụma enwe onye na-eme trad enwe na-eme ịgba nkwụ enwe na-ekwupụ nwa chọọchị enwe chọrọ ime ụmụ ihe studio distin studio video studio picture ndị
ka ị ga make ya up ndị anụ mekwa ya nọkwa into makeup ka ị ga mee ihe ịchọ mma ndị a ịghọtala ihe ịchọ mma ka ị ga mụọ ya bido ya ụmụ ego ụmụ ihe ndị a 50 to 200 inwe ike iji amalite ya gị gakwana gị mụ ya ga eleru anya ala wasị gị make ya mmadụ ọ bụ gị se ya African map n'ihu ga-esekwanụ ya nga ọ ga-awụ onye ahụ imechakwanụ ya onye ya ayi onye mekere gị ọ makakwa ya kpọtakwure gị kọstọma ka ọwụlasị gị ime ọrụ nke ọwụlasị gị ime gị eletu anya ala mgbe anya ruo oge ala ga amụọ ya mụtaji ya ma ọ bụrụ gị ime mbọ ga amụtaji ya ma nke a ị nwere ike even imegodo travel ị nwere ike n'ebe a na-eme ndị mmadụ mbọ ihe a na-ekwu onye ị ga-eji rigodo nri ka ọ dị ugbu a ragodo mpịọm onye niile agụ hakwa mbọ dịkwana ihe eji ya eme na mbọ ego ole nọkwana ya emeghị ihe ego ole nọ ya ite igwe uchu na ego nọ ya ihe a na-ekwu ihe ndị mmadụ na-eme kwa ụbọchị ihe ndị ga na-agapụ agapụ ga-awụ nke bifo ihe a ga-emekwa ihe 1 month otu ọnwa ke ihe na-apụ kwa mgbe ndị mmadụ na-achọ ị ga-ahụ onye chọrọ ịga okeshọn chọrọ ịga ya bịa mee mbọ ya bịa mekọ ya ihu ya mee ka ya ọp biko gaa amụjie ya amụjie ihe mejiri emeji eji akpọ ya nwa mma ụmụ ruru ihe ndị a ịghọtala ọ ga-enyere gị aka ka ọ dị ugbu a n'oge ugbu a ala anyị bụ Naijiria nọ n'ime ya m gwara gị obere ego nwa nchọnchọ ego ma ijikwa na ego gwara gị ndị ka ị ga-ejikwa na-ajị ihe ghọtala o eziokwu na ihe enidikwara ego na ihe niile abụt nwa nchọnchọ ego you can start nwere ike ibido nwa obere ego ga-ebido ịghọtala gagasị gị onye gakwa n'inye m ego nnukwu ego m ji gị bido heke mkpukpu ego akwa nga ndị ka awụ ke mkpukpu ego nna ịghọtala gị bidogodo from somewhere enwekwara ndị nọ n'ụwa ichewela onye ga-enye gị ntanye gị imo enwekwara ndị na-enwe onye nwere ga-enye ha ntanye ha imo ha ebido n'oge hustle for themselves ịghọtala jiri aka ha hustle onwe ha tụtụ na mmanya na-eme esi evutela nnukwu ego bidozie ihe ahụ ebe o buru ibu ma ọ chọọ ihe ọzọ dị mma kwa ha ga-ebidokwa ma emewe ihe eji ekwukwa n'ihe a ka ọrị mma ka ọrịkwara anụ gị nwa mma biko ọ dị oke mkpa ọ ya wo ajụjụ anyị ji wewụcha na mgbede a n'ihe omume bụ aka aja aja nke mgbede a ngwanụ ọ bụrụ na ị nwekwara ụzọ ọzọ ị nwere ike iji na-agbakwunye na nke ekwuru ekwu maka a ga na-ekwunu ka mara ma enwere ihe a ga-ekwute ịghọtala enwe ụzọ ọzọ ị ga-eji gbakwunye na ya bụ isiokwu anyị ji wewụcha na mgbede a bụ gịnị kedu ya bụ isiokwu anyị ji wewụcha na mgbede a bụ kedu ụzọ kacha mma mmadụ nwere ike isi amalite inweta ego n'ala anyị bụ Naijiria ka ọ dị ugbu a enwe na enwere ihe ga-agbakwunye were akara ekwentị anyị ji gbakwunye ya bụ ihe 0911-20,022 0911-20,022 ma bụkwanụ 0707-454-1014 0707-454-1014 biko ịkpọbatala gbuo okwu gị nkenke kụọ ha ma n'isi ntụ anyị efe mana akara dị ụtọ onye rata ibe ya ratụ alo ọnọ ya mgbede ọma mgbede ọma ihe dịka kwa aha m mama bigi nwaanyị ọma mgbede ọma bịaruola ekpere nwa shishi nna ahụ nwụruola ọgbakena hapụ nwa shishi ahụ biko ị ga-eme iwe ewewe m na mgbede a ị ga-anụ ya n'obere oge enwere ihe ọ gara ime nọ edekwa orenji rekwa mma wepara orenji ndị Hausa ndị na-akpa before 2 days ibechala ya rigen gị n'aka ọ na-arịkwa mma ma bottled water pure water sef na-enye ezigbo ego na ma mineral ndị a ga-ahụ ma nwaanyị ndị na-ebugharị ya na Douglas before Chineji na-erere ha 10 crates or 5 crates chiri ego ha na-akpa onye chọrọ ka agụrụ ugbo ya ya nọrọ mkpọrọ ugbu ahụ mgba na-anọ mkpọrọ ndewo ịgbalịala nọ agaziela ego gaji ụbọrọ gị ịhụrụ ka pure water ugbu a oge udu mmiri enwekwara onye na-achọ ịṅụ mmiri imerele ị ga-aṅụrịrị mmiri even ị ga-akada enwunye gị ugbu a maka na gịnị oyi dị ndị mmadụ ga-achọ ịṅụ ke na-enweghị ka etidi na igwe ntụ oyi friji ịwala ha ga-achọ ịṅụ ọdịnarị 1 tụtụ na ndị na-aji ya ebusa n'ụlọ ha na-aṅụ on their own
from there ị ga na-enwetakwa 1 naira ego ọnọchi ụmụ ihe ndị eleduchara anya. Alo Clara. mgbede ọma. Ndewo nwoke ọma. Onye ọrụ ọgwa. Ndewo. Ihe dị na ịkpa ego. Onye ahụ ga-ebu ụzọ wepụ ihere n'anya. Thank you. Iwepụ ha ihere n'anya, wepụ ụjọ. Onye ahụ ga-akpata ego. N'ihi ụzọ eji akpata ego agwụla, naanị mmadụ idu n'ọrụ ala chee echiche. Dị mkpa ọ ga-egboro mmadụ ibe ya. Ichetaghala mkpa ihe nwere ike igboro mmadụ ibe gị, onye ahụ aka ya asị gị ime napụ igboro m mkpa. Ị ga-esi ebe ahụ nweta ego. N'ihi na otu echiche onye ji egbe ezu ohi nwere n'ebe ego mmadụ nọ n'akpa o nwere, ka onye oji ego achị ego nwekwara na ego na onye ahụ n'aka. Kama na ihe dị iche, onye ji egbe ara gị, ihe ị ga-eme gị bụ ụwa ọnụ tụle ụwa agwụ. Mana onye ahụ gboro gị mkpa ahụ dị olu nara gị ego ahụ, ị gakwa nna biko ele mgbe ị ga-abịa ha ọzọ, ụdara ọkpọrọ ihe resịrị mgba ele otu m ga-eji enweta ihe ọzọ. Ị gara ahụ ha na-agbafọli na-abịa n'ụlọ gị na-ajụ gị mgbe ihe ahụ ga-apụta ọzọ. So gị chee echiche, ị ga-echeta ihe na-anụghị n'obodo ị nọ n'ime. Ị nwere ike isi mba ọzọ ma ebe ọzọ gaa weta, ma ọkwa ihe dị nso ndị mmadụ amaghị anya ya. Otu ị ga-eji hazie ya bụ uru n'anya ndị mmadụ, ha enwe ike na-adị azụ gị ya n'aka. Ọ ụzọ esi akpata ego. Ndewo gbalịala nọ. Ndewo. Ọtụtụ ụzọ dị iji akpata ego a Genuine na akwụkwọ bịa rụrụwa aka, mana dịka onye kpọbatara ugbu a si wee kpọbata iwepụ ihere. Ya ga-asịkwa onye ga-asịkwa ndị otu m si ebukwa ndị otu m si aga irekwa ihe ndị weche ahụkwa m si ọhị ka m lekwanụ m. Mgbede ọma o. Madam, good evening. Mgbede ọma nwoke ọma. Okwu ji na mgbede a ọ dị mma. Ndewo. Ahụkwara m onye ji ire fruits zụọ ala. Zụọ ala na ibe na ọ na-achọ ịrụ ya ụlọ very soon. Ihe ọ na-ere bụ fruits. Mkpụrụ osisi. Ihe eji enweta ego o buru ibu. Onye tiri uche wepụ ihere. Ọ ga-emeki ya. Ndewo. Itinye uche wefu ihere ọ dị oke mkpa. Tinye uche o, were ebe gị were mara ebe m ọhịa n'ugbu a. Alo, Clara nwoke ọcha. Mgbede ọma nwoke ọma. Mgbede ọma gị. Ọwa ama na-echi uche street a. Ndewo ama. Nke ọzọ dị ka ibe ya ụkwa ga-ewuru nwaanyị mara ka esi ahụ ji na plantain na potato na ede, makwa ka esi agwọrọ beans ya na ya na-eso aga. Ọ ga-enyekwa aka n'inye ụmụ nwaanyị ego, inye ego maka ihe ekwughị okwu ya wụ ihe ị ga-eji obere ego wee bido akwa ya ga na-enyetụ gị nwa nchọnchọ ego. So ihe a mkpọrọ aha akwa dịkwa mkpa. Ndị mmegi ya na-ejikwa ya agbalị dịka ha ọ gị mara chi uchu na ya na odo ka anyị jụọ ndị na-eme ya mere ha enyi, jụọ ha otu ha si na-eme, ha tụziere nye gị ntụziaka wee malite bido ya na-eme ya. Ndewo ọwa ama na-esi uche sita. Ndewo ama na-esi uche street gbalịala. Ya bụ ihe ọ rụtụkwara aka, ego nọkwa ya, ndị na-emekwa ya na-agbapụkwa aka, ha na-emekwa ọfụma. Ịghọtala ka ị na-ama ga jụọ asịrị ihe a ka ị na-ama ga jụọ, maka na onye ajụ a na-efu ụzọ ọkwa na ị ga-aga enwe ya ọrụ otu izu ka ị gaga amụọ ya ha n'aka. Ọgwụkwa na ozugbo ọtụtụ ego ma nnukwu ego ka eji amụ ya ka a mụrụ ya chikwe nga ahụ ka ịhụgodo ihe ị ga-eji abịala bịa tiri onwe gị ihere o. Amakwa m onye ị na-emere ihere fọ. Alo ọka nọ ya? Clara ihe ọma. Mgbede ọma nwoke ọma. Sandat eshimagwụla akpọ. Ndewo dị Sandat. Ekwugila ihe a, ọ dachala ka okwu onye n'isi ala obodo anyị wa. Ịhụnanya ya nọ. Onye ahụ kwugere mmiri akara o, mmiri ọka, mmiri ekunyekunye, ọ sanye ya na-eji obere ego na-ebutu. So
ị ga-emelite ụzọ eme ya atụnye na ngwa ahụ ka ọ bụrụ ibidoro ma eru nwoke hapụ wepụ anya gị n'anya gbasara ebe nwaanyị nọ lọgwa anyị dakpata gị otu ị na-eri ya ewe anya gị na nwaanyị nọ ịla ala ta ala anyị elekwana nwaanyị wepụ anya gị na nwoke nọ ịdị siriọs na enyi gị ọ bụla gasịba ego ndewo ọ sị gị wefu anya na ndụ wefu anya n'ihe ga-abịa lee ego ahụ ị ga na-abịa nnọọ nchọnchọ ego ahụ ị ga na-enweta na-anapụ gị ya ka ị nwekwa n'ike nweta ego ahụ ya ọbara gị uru ọ dị oke mkpa gaa chụwa ego ọ otu ọ dị gaa chụwa ego ka ị bụrụ ọgaranya abịakwala jiri mmadụ nwee hope. Alo ọ ka nọ ya? Alo Olo Clara ọkwa ma akpọghachiri m azụ. Nwoke ọma. Enwere ihe dị mkpa m chefuru. Ya ahụ enwere ihe na-agakwa ahịa ahụ. Kachakwa mgbe otu udu mmiri na ugbua. Gị legharịa anya enwere ụfọdụ ụmụ nwaanyị na-eshi agidi na ji pepe sup. Amami na ahụ ha na-eji oziza na ugbo tigwe eshi na-adị ọkụ n'afọ ose. Ejikwa anụ ụdị ihe ahụ nakwa agaghị ugbu a kachakwa mgbe otu udu mmiri dị. Ọtụtụ mmadụ ọ na-amasị ha iri ụdị ihe ahụ maka ọnụ gị iricha ihe ekpere ga-ahụ ọkụ n'udu mmiri a ya ma oyi na-atụ gị oyi ala nri ka na ọ na-enyekwa ego ụmụ nwaanyị ndị ime gị ya kachakwa mgbe ugbu a a na-eji enweta ego. Ndewo ihe eji ebunye gị uche awụ ka ị hapụ isi enwere ihe m ga-eji kwa nwa 50,000 na m ji ọnwa 50 ya m ji ọnwa 100 ya ndịkwana ihe m ji ya eme Naijiria akpọọla nkụ lee nwere ụmụ uru letu anya ruo oge ala enwere ụmụ uru ihe ndị nwere ike iji ya bido gị na-emekwa ọfụma ego na-abata gị aka. Mgbede ọma mgbede ọma nwoke ọma mgbede ọma nwanne n'anya ihe niile ị na-ekwu ihe kachacha mkpa n'ụwa amaghị wepụ iforo n'ihu wepụ ịdị na-achị ọya ị ga-ere edupu onye ahụ ịgwa eziokwu ọ bụrụ nwoke ọ kwesịrị ọ bụrụ etu eji akpa isi amụ ga-esi akpa isi ọ mụọ ya ha ya esi nwa mmụọ ya kpaba nke ya 50,000 naira ga-ebidoro ya ihe niile ọ na-arụ ya ọ bụrụ nwaanyị ya wepụ ifere n'ihu ya wepụ oyi ajọ oyi na-ebu ụwa n'ugbu a ihe ọbụla gbasara ibu pure water like be anyị na mgbidi na onwe ere pure water were ya na-enye ezinụlọ iyi onye o ji dị mkpa nwata onye ọbụla kpọrọ onwe ya mmadụ chọrọ ka ọ bụ uru ya chọọ ofu ihe akwa ga-egbu ya obere oge ọpụtara ama na-eti ya lepụ anya n'ihe gbasara ajọ oyi ya dịrị gị mma na nwanne nwaanyị n'aha Jizọs. Amen. Dịkwara gị ndewo. Wepụ anya na ajọ enyi ha ga-asị gị dịka otu ị ga-esi apụ tụmanya aka gị ga-eduba gị na ihe ka ọtụpụ ya ohi akwụ nsọ kwuru gị ka ọtụpụ ya biko wepụ ihere wepụ ajọ enyi ka ị nwee ike fokọsụ. Mgbede ọma mgbede ọma karala nwoke ọcha. Mgbede ọma nwoke ọma nwaanyị eze mgbaka ndị otu i mere ade olewe nsogbu adị ọ ifeọma esi na old market akpọ ndewo fọma abaham uchekwana onye ga-anụ olu ya na nwa mgbe nta biko o jezuru obodo ole mgbe ọ ga-ada n'obodo mbụ Eziawa Ọsụ lokal gọọmenti zibatara anyị ozi na WhatsApp anyị kwa iji ya akara WhatsApp anyị biko na achọrọ m ka ụnụ bịa na obodo mbụ Eziawa Ọsụ lokal gọọmenti agwụghị m ebe a na-akpọ Ọsụ lokal gọọmenti ebe ahụ dị oke so achọrọ m ka ụnụ bịa ebe ahụ ndewo zibatara anyị ozi na WhatsApp anyị ngwa manye ọnụ na-ekwu anyị ji n'aka ihe m na-ekwu bụ ana m agwa agba then ana m eghekwa shinshin so ihe gbasara ihe shinshin na pinọt gen na-adị ya wee so mmadụ nwere ike wegwa ya na sọpọtụ ihe ọ na-eme ndewo gazie ụbọrọ gị nụ ọ ga-abalụ gị ọ si ya na-erekwa chinchin pinọt aka ịghọtala ọ bụ eziokwu na ndị ahụ ya dị ọnụ ndị ihe a na-akpọzi eji arụ ya bụ ihe na ọ dị ọnụ mana flọ na ọ dị ọnụ
mana enwekwara ndị jikwa ya na aka na-atatụkwa the tin, enwekwa ndị ka na-emekwa ya, ịghọtala. Flow dị ọnụ mana enwekwara ndị ka jikwa ya na-arụ 1 naira tutu na ya na-abatakwa karịa bịa foodu aka gị chọọ ihe ị ga-eme o jee chụọ ego, ọ dị oke mkpa. Alo, mgbede ọma. Hello. Mgbede ọma. Adị mma nwoke ọma. Comrade Ekayaba. Comrade Ekayaba. Ndewo. Anụ m ihe unu na-ekwu. Ọrụ anaghị esi etu ahụ adị, but na ọ dị maka mmadụ kwado akwado ọrụ pụtazi ọrụ a. Maka many companies ahapụgo Nigeria jere Ghana. One of the problems bụ ihe a na-akwụ ndị mmadụ. Mgbe anyị pụtara na skuul, even as ordinary class, ụgwọ a na-akwụ usoro ya elu ụlọ na ihe ọzọ, ị nwere ike ime ndị mmadụ employ. Like nwa na-ekwu okwu, ọ mere retire permanent secretary. Ekwesịrị inwe driver. Nwe driver na-akwụ ebe onwe ọrụ. But ndị otu m ndị ọzọ ha mere ngoziri driver. So ihe a na-akwụ anyị bụ ka anyị na-erijuzi afọ. Onwe kọntrị bụ modern kọntrị ọzọ bụ ndị mmadụ ịmụ ọrụ. Gọọmenti ga-enwe economic advice gasị ekwe ihe a ga-eme ka ọrụ wee dị. But one of the things bụ ụgwọ ọnwa na-akwụ ndị na-arụ ọrụ maka ebe ahụ ị na-ama redio na ya enwe ike ije n'aka ugwe, ya enwe ike kọntaktị ọ na-emegidere iwere ịkwachiri. But ebe a na-enye gị ezuru ijere tinyere mmadụ denu ya eme maka itinye eto itinyere onye wọchaman inye gị ọrụ ekwe efe ọkụ inyego mmadụ ọrụ. So na gọọmenti nwere responsibility ha na-adọji and policy ha na-eme they create unemployment. Then in the 70s they were full employment in Nigeria. Salesmen maka how do you take for that? But who will be a salesman now and do anything? So here ndị mmadụ amụkwana ihe a ga na-eme because ọ na-ide prepared but opportunity pụtara ya enwezi ike. But let government do its job. Thank you very much. Ndewo. Mmiri na-ahụbekwa n'ọrụ gọọmenti ma gọọmenti na-abịabekwa na onye ego ọrụ ị ga n'ife odu aka gị lewe gọọmenti. You create work for yourself, create job for yourself. Ọ ihe anyị kwughị na mgbede a. Alo, mgbede ọma. Mgbede ọma, ajụ ntọrọ dị ọkụlara. Like ndị leji agbakaka ibido uche sịga ọ biznes. Isi gịnị mere? Ndị lebido agbakaka ha etinye sịga remi ọ biznes. Ndị na-eme gịnị ya bido siga? Agbakaka ha etinye sịga jala eri ọ biznes. Ndewo, eme gị ịkpọghachi nụ. Ịjụga mmụọ biznes. God abeg. Biko oke ụzọ ọzọ ndị mmadụ nwere ike isi ụra apịọm n'oge dị ugbu a iji hụ na ha wetara 11 naira to 2 naira iji hụ na enwere ihe ha ji na-emegharịtụ aka na-enwetatụ ego. Kedu ụzọ ka mma ndị dị ụta nwere ike isi kpọbata tinye ọnụ n'okwu? Alo, mgbede ọma. Alo, Nwada Clara, good evening. Mgbede ọma nwaanyị ọma. Onye gị na ya na-ekwu bụ Mrs. Ikeria nke tinyere na-ele esi na ụmụ ọkụ ebu na-akpọ. Ndewo nwaanyị ọma. Ihe mmadụ ga-eme were nweta ego enwere ihe a na-akpọ diet. Ihe ha na-adị costly. So onye nwere ike bidokwa ya were na-enweta nchọnchọ ego. Ọzọ dịka ibi ya ọkwa POS, ọ dị very lucrative. POS business dị very very lucrative. Onye ọbụla bidoro ya agaghị enwe cost lucrative. Otu aka ọha n'ọnụ. Ndewo, gazi ụbọrọ gị. Ndewo, ịnụ naanị anụ maka ndị na-emekwa POS ịchọkwa ibido ya. Kee ọtụtụ ndị abanyekwala na ya bụ ihe ime POS. Ị gaa na junction dịgasị iche iche gị hụ agara ha ịva taa ka onye ọbụla ahụ nwekwa nke aka ga-eru gị. Biko abịala bụ imewe ihere. Ime ihere agụrụ agụgbuo gị. Ọ ihe anyị na-ekwu okwu ya. Abịala imewe ihere. Ama m onye na-eme impress by ime ihere. Ị ga-anọ nga agụrụ ishinye gị ọnụ n'ala. Gị endezie ọp ịrọrọ onye a gị rịọrọ onye a. Ma ọ gị ga-arịwazie were okwu biwa ụkazi ma ọkwa n'okwu ka arịwa aka. Please, ọ dị oke mkpa chọọ ihe ị ga-eme. Alo. Madam, good evening. Mgbede ọma. Ndewo. Achọrọ m add another thing. Ọka eshiri eshi. Ọ na-enyekwa ego.
ihe niile ndị ahụ gwara gị wee ahụra m ndị ji ya na-eke ngwa egwu sụọ ala. Ndewo. Ndewo. Ọ ka eshirichi ahụ m gwara gị ugbu a oge udu mmiri. Ị na-eshipụta ya ọ na-ekwekwala ka ọ jụọ iko mgbe ahụ ọ rịa ọtọ ọ na-alachi ọkụ. Shishima ya eshishima gị ahịa ịghọala. Ka ịhụ ndị mmadụ azụrụ ya gị nga ahụ n'elu gị ree ya n'elu nara ego gị na-agachi ike. Biko ọ dị oke mkpa. Alo. Onye kwa? Biko kpọbata si n'akụ redio gị pụọ dị oke mkpa. Alo, mgbede ọma. No, good evening. Mgbede ọma. I'm Nwada Chinelo. Arụbeghị bikoro na-akpọ. Ndewo Nwada Chinelo. Dịka okwu ijiri aka, oge malitere ibido ahịa ọhụrụ, ihe ugu, ibi ugu, jee ugu na fam, buru lọta, ndị mmadụ adịghị ekwentị ike, ya tụrụ aka ga-ebegide ugu echi oge ya rugoro isi abụọ maọbụ isi atọ. Obecha ndị werekwa ego ahụ chukwu ebibido na-eti igu ya ọkwụrụ. Oge ọkụrụ gaa na fam gba igu ọkwụrụ. Adị ndị mmadụ like ụdịrị ahụ dị fresh. Ugu ahụ adịghị njem. Nke ugu gị nke ọkwụrụ. Otu aka m si na-eme eti Chineke na-aza m. Na-eme ihe ahụ ụmụ ndị aga skuul. Echeghị m mgbe di ga-enye m. Ụmụ ndị aga ezigbo skuul na-akwụrụ ahụ ụgwọ skuul. Chineke na-ebless m n'ihe. So ọ bụrụ na people ga-wepụ ihere, o nwere ike ị ga-eme ha bịara abịa duhie gị ụzọ. Ụdịrị ihe ka ị ga-eme, ụdịrị ihe ka ị ga-eme. A jiri ndị mmadụ ihe ha ga-ekwu jikọta nwa onye ga-enye gị. Ọnụ ga-ekwurịrị okwu. Ọ bụ ịtụkwasị Chineke obi. Eme ihe ahụ ndị mmadụ na-ahụ ya anya dịkwara n'iti. Very neat. Ọ bụ fakaba ịbịa kịtịrị ga-eji eti ogo ya dịdeti. Gị sachacha ya mmiri ndị mmadụ ga na-alaiki gị. Thank you. Ndewo. Mmadụ wepụ anya ukwu. Edila abụghị iji biliọs ebido ahịa. Nkịtụ na ile Chineke na na-ebles gị. Chineke na ji ebles ya bụ ama m ụmụ m ole nọ asaịdị na. Akụ ịhụna. Nto ihe m na-eme. Ụgụ ahụ ọkụ. Fresh pepper. Ndewo. Nwaanyị ọbụla kwesịrị elele di gị ọwụọ oyi. Gị na-eme ihe ahụ Chukwu ezi egozie gị. Ndewo gbalịala. Ndewo nwanyị ọma. Ndewo gbalịala. Akụ ịhụna ịma ihe ọbụla ị na-eme ha sịkwa gị emepere gị ya na were kpukpu ego mepere gị ya ma uche gị adịkwa ya ma ị na ha concentrate ịdị distracted ị gakwa eme eke ya na ihe ahụ mana nwa nchọnchọ nke ahụ iji gị mejie ya ama asị ihe mbese emechi ji akpọ ya mama gị lee ya hajima ya ama une from that small gị hụ gị ga na bigger one ọ ya ahụ o ji dị mkpa biko ọ dị oke mkpa igbe ọma n'ebe a ka m ga-enyegharịkọm iji wee ka uche nwa gị ọdụdogbu na redio ka o wetara gị akụkọ ụwa na mgbede a nọrọkwa ebe ha agarịla agara ka juju bara bara imete gị mma ndewo maka isonyere m ya gazichara ụnụ ndewo nụ
kụọla kpọmkwem elekere isii nke mgbasa ozi Eko FM 100.7 Owerri. Anyị gbamụrụ nze ma mụọ ọzọ. Asị ihe ọbụla oge ya ruru ma mewe abụghị ụsa, ọ na-abụ kparuo oge ya o were aka ya dara onwe ya. Atọ ntị n'ala anụrụ ikoro ndanda ebe achọkatakwanụ mma ekwu abịa gbaa ma ihe riri n'ikpeazụ. Geranụ akụkọ ụwa nke mgbede taa bụ Wenezdee abalị 8 nke ọnwa 7 afọ 2026 n'usoro ndị Igbo ji agụ ahịa ha tata bụ Orie na mbụ. Geranụ isiokwu ndị ahụ bụ isi mụnwa bịara nnọọ lechaa anya wee si oke ka m malitekwawa okpo. Na mgbede taa onwe ka isi tọrọ m ya bụ ntị gị ahụ n'ala ka ute ị ga-anụrụ. Na ndị uwe ojii steeti Ondo anọrọla n'ụbọchị taa bụ Wenezdee gbagbuo ndị ntọrọ mmadụ 3. Ị ga-anụrụkwa na Peter Obi ekwuola na o nwere ike ọ gaghị adị ndụ soro zọọkwa onye isi ala Naịjirịa n'afọ 2027 na-abịa abịa. Ị ga-enwekwa ohere nụrụ n'otu egwuregwu bọọlụ Fulham enwe na onye nkụzi egwuregwu bọọlụ ọhụrụ. Ngwanụ tọrọ m ya bụ ntị gị ahụ n'ala ka ute ka ị nwee ike nụrụzi ka ya bụ akụkọ ndị a na ndị ọzọ ga-esi ada n'ọnụ m. Na mgbede taa onye unu ga-anụ olu ya bụ mụnwa na onwe m, Uchenna Clever Ọnụọha. Ndị uwe ojii steeti Ondo anọrọla n'ụbọchị taa bụ Wenezdee gbagbuo ndị a na-enyo enyo bụ ndị ntọrọ mmadụ 2 kpọmkwem n'otu ebe ọwa ama dịka Ilu Abọ dị n'okporo ụzọ awara awara si Akure gawa Ọwọ bụ nke dị na kansụl ime obodo Akure North nke steeti Ondo. Ya bụ ndị a na-enyo enyo ịbụ ndị ntọrọ mmadụ dị 7 n'ọnụọgụ ka akụkọ kọrọ na ha wakporo otu ebe ọwa a na-akpọ ma na-ere blọk n'ụbọchị taa bụ Wenezdee ma chọọ izukọrọcha ndị nwe ebe ahụ ihe ha, mana Arinze Chineke na ndị mmadụ mere mgbakpọtụrụ ndị uwe ojii bụ ndị wụchara ozugbo ma jiri egbe sụọ ndị a ịkpakwụ ma gbagbuo mmadụ 2 n'ime ha. Onye otimkpu ndị uwe ojii steeti Ondo bụ Abayomi Jimoh kọrọ ndị nta akụkọ na mmadụ 5 ndị ọzọ n'ime ndị ntọrọ mmadụ a tọrọla bụ mgba egbe manye isi n'ime ọhịa. Abayomi Jimoh gara n'ihu kọrọ ọha na eze na mgba ihe ndị a napụtara ndị ntọrọ mmadụ a gụnyere otu egbe ogologo pọmpashọn, ọtụtụ ebe a na-asụnye mgba egbe, ekwentị 4, ọtụtụ akwa mkpuchi ihu face mask na ọtụtụ mpekele eji adọrọ ego bụ ATM kaadị. Gọọmenti steeti Ebonyi apụtala kọwaa ya dịka okpokpo asị bụ akụkọ ahụ a na-ebugharị na o nwere gbọrịgbọrị dị n'etiti gọvanọ steeti Ebonyi bụ Francis Nwefọrọ na onye minista na-ahụ maka isi obodo anyị bụ Abuja bunye Nsonwike. Ya bụ gọọmenti steeti Ebonyi bụrụ otu n'otu pati PDP na steeti ahụ ebubo ịdị na-esunye ọkụ esomokwu n'etiti gọvanọ Nwefọrọ na Wike. Ọ bụ onye kọmishọna na-ahụ maka mgbasa ozi na nduzi uche ọha na eze na steeti ahụ, Kọmishọna for Information and State Orientation bụ nwa amadi aha ya bụ Ikeụwa Omebe bụ ya kọwara akụkọ dị otu a na-ebugharị na o nwere esomokwu dị n'etiti gọvanọ Nwefọrọ na Wike dịka okpokpo asị. Ọ kọwara ọha na eze na o nweghị mgbe gọvanọ Nwefọrọ yiri egwu imekpanye Nsonwike ahụ. Onye kọmishọna gbara ndị otu pati PDP o boro ebubo na ọ bụ ha na-esunye ọkụ esomokwu ka ha lekwasị anya n'idozi esomokwu dị na otu pati ha kama ịdị na-achọgharị ebe ha ga-esunye ọkụ osu ayara na ọkụ nkewa. Na steeti Nasarawa akụkọ a nụrụ ekwuola na ndị ogbu egbe atọrọla ụmụ akwụkwọ 3 nke mahadum Federal University dị na Lafia, ebe ndị uwe ojii azọpụtala otu onye. Ọ bụ onye otimkpu ndị uwe ojii steeti Nasarawa bụ SP Ramhan Namsel bụ ya mere ka ọha na eze mara maka nke a n'ụbọchị taa bụ Wenezdee. Ọ kọwara na atọrọla ụmụ akwụkwọ ndị a n'abalị bọrọ ụbọchị taa bụ Wenezdee n'ebe ụmụ akwụkwọ ndị a bi na Lafia. Ya bụ onye otimkpu ndị uwe ojii steeti Nasarawa gakwara n'ihu kọwaa
na ndị uwe ojii steeti ahụ natara ozi gbasara ntọrọ atọrọla ụmụ akwụkwọ ndị a dịka o ji nkeji 20 gata elekere 9 nke abalị ụbọchị ụnyaahụ na na-egbughị oge ọbụla na ndị uwe ojii steeti ahụ banyere n'ọrụ ozugbo ma zọpụta otu onye n'ime ụmụ akwụkwọ 3 ndị a atọrọla atọrọ. Ọ gwara ndị bi na ya bụ steeti Nasarawa ka ha dere duu na ndị uwe ojii steeti ahụ ka nọkwa na-agbakeri ala ịhụ na ha zọpụtara ndị a. Ọ bụ onye otimkpu ndị uwe ojii steeti Nasarawa rịọkwara ndị bi na steeti ahụ arịrịọ ka anya bụrụ ha ọkere na ha gbalịkwa kpọtụrụ ndị uwe ojii ma o nwee ka ha si hụ ngaramije dị aṅaa na gburugburu ha. nwa amadi ga-eji ọkọlọtọ otu pati Nigeria Democratic Congress bụ NDC azọkwa onye isi ala Nigeria n'afọ 2027 na-abịa abịa bụ Peter Obi apụtala kpuo na ọ maghị ma ọ ga-adịkwa ndụ soro zọọ ọkwa onye isi ala Nigeria n'afọ 2027 na-abịa abịa dịka o kwuru na ọchịchị dị ugbu a n'ala anyị nọ na-agbakeri ala ịkọwasa ihe niile ọ na-eme ma na-apịchikwa ndị otu pati ọzọ aka n'ọnụ. Peter Obi kwuru nke a n'ihe onyonyo vidio ezipụrụ n'ọdọ nzirịta ozi X n'ụbọchị taa bụ Wenezdee. Na ya bụ ihe onyonyo vidio, Peter Obi gara n'ihu kọwaa na o nweghị onye ọ na-ebo ebubo na ọ chọrọ igbu ya, na kama na ọ bụ n'ihi ndị ọ na-agabiga ihe ndị ọ na-agabiga n'ala anyị bụ Naịjirịa mere o ji kwuo nke a. Peter Obi gakwara n'ihu kwuo na n'ihi ka esi achụ ya kparamụ na nke emeela ka ọtụtụ ndị mmadụ zere ịbịarute ya nso. Onye nta akụkọ ama ama bụ Dele Momodu apụtala kọwaa akị nsugbe ma kwuo na kemgbe agbaranwe ihe dịka Naịjirịa na ọ hụtụbeghị ọnọdụ enweghị nchekwa na ihe isi ike n'ụdị a na-ahụ ya ugbu a n'ala anyị bụ Naịjirịa. Ya bụ Dele Momodu kwuru nke a dịka a na-agba ya ajụjụ ọnụ n'ihe onyonyo vidio ezipụrụ n'ọdọ nzirịta ozi Instagram bụ ebe ọ nọ kwuo na ọnọdụ enweghị nchekwa n'ala anyị bụ Naịjirịa eruola n'ogo nke na ụjọ ile ozi ndị mmadụ zitere ya n'ekwentị ya na-atụzi ya. Na ya bụ ihe onyonyo vidio, Dele Momodu katọrọ ọchịchị etiti Naịjirịa gbasara ka ha si ebu agha megide ọnọdụ enweghị nchekwa ma kwuo ya ha na ọ hụtụbeghị ya n'ụdị a kemgbe ọ gbarapụta ụwa n'ala anyị bụ Naịjirịa. Ọ gbara onye isi ala Bola Tinubu na ọnọdụ ala anyị bụ Naịjirịa nọ n'ime ya ka ọ dị ugbu a kwesịrị ka ọ na-agbalị na-apụta kwa mgbe na-agba ndị Naịjirịa okwu ma gwa ya ka ọ gbalịa ṅomiri onye isi ala mba Amerịka bụ Donald Trump bụ onye o kwuru na na-agbanyeghị afọ ole ọ dị na ọ na-apụta kwa mgbe na-agba ndị mba Amerịka okwu. Otu egwuregwu bọọlụ Fulham anọrọla n'ụbọchị taa bụ Wenezdee mee ka ọha na eze mara na ha ahọpụtala onye bụbu onye nkụzi otu egwuregwu bọọlụ Real Madrid bụ Alvaro Arbeloa dịka onye nkụzi egwuregwu bọọlụ ha. Ya bụ Arbeloa a na-ekwu okwu ya bụkwa na onye dị afọ 43 ma bụrụkwa onye ji agbagbu bọọlụ n'azụ so na ndị gbara mba Spain bọọlụ ma mabute iko mba ụwa nke afọ 2010 gara aga. Ọ bụ ya nọchitere anya Xabi Alonso dịka onye nkụzi otu egwuregwu bọọlụ Real Madrid n'ọnwa Jenụwarị nke afọ a anyị nọ n'ime ya. Ka ọ dị, otu egwuregwu bọọlụ Fulham anọrọla n'ụbọchị taa bụ Wenezdee mee ka ọha na eze mara na ha ahọpụtala nwa amadi abụ Arbeloa dịka onye nkụzi ọhụrụ ha, ebe ha ga-eji ya dochie anya Marco Silva bụ onye gbahapụrụ ya bụ otu egwuregwu bọọlụ Fulham ma wụfere n'otu egwuregwu bọọlụ Benfica. Anyị gbamụrụ nze ma mụọ ọzọ, ọ zochala ma gbachaa, asị ebe ọkụ nyụrụ si wụsara ya ọwa maka na ọkazi anaghị eju akpa amachie ya ọnụ. Ọ gwụla na ya bụ akụkọ ụwa na nke mgbede taa, mana tupu m achịkọba ya geghachikwa na isiokwu ndị ahụ bụ ahụ ya ebule ma sị hapụ ile dike. Ya bụrụ na ị geziri ntị nke ọma na mgbede a, eji m n'aka na o nwere ka isi nụrụ mgbe m wetara gị akụkọ kwuru na ndị uwe ojii steeti Ondo anọrọla n'ụbọchị taa bụ Wenezdee gbagbuo ndị ntọrọ mmadụ 3. E mekwara nke o doo oge anya na Peter Obi ekwuola na o nwere ike ọ gaghị eso
zọkwa onye isi ala Naịjirịa n'afọ 2027 ọ na-abịa abịa. Emekwara nke o doo oge anya n'otu egwuregwu bọọlụ Fulham enwee na onye nkụzi egwuregwu bọọlụ ọhụrụ. N'aha ndị odee nke ụlọ mgbasa ozi redio anyị bụ ndị aka na-awọ nkọ bụkwanụ ndị ji nwayọọ chịkọba akụkọ a, ka mụ onwe mbụ Uchenna Clever Ọnụọha bụ onye si n'olu ndị ngere mee ka ịghọta ya n'asụsụ Igbo ji asị nọrọ ebe ahụ emela ngagharị. N'oge na-adịghị anya mụ na nwaada Clara nwoke ọcha ga-alọghachi ịbịale ya bụ ụdara anyị tanyere eze raa ya ka ọ dị dadarara ka ọ dị. O nwere onye ọbịa anyị na ya ga-anọrị n'oge na-adịghị anya n'ihi ya ka ọ dị emekwala ngagharị.